ọma na-ege anyị ntị, anyị kwenyesiri ike n'unu ka na-anọnyere anyị site n'isi mbido telivishọn. Ya bụ ihe emume nke anyị ji n'aka. Ụtụtụ ọma nọ nke unu makwanụ na isiokwu anyị kpụ n'ọnụ maọbụ nke anyị ji n'aka na-asụpụ anwụrụ ọkụ, nke anyị kwuru si ego na Chineke, ele nke na-achị ụwa, makwanụ Chineke na ego, onye na-achị ụwa. Anyị ekwutuchala ụmụ ihe ndị anyị kwuru ekwuru, tụchaa ya aka. Ikwenyekwanụ n'eziokwu gị mata na nke ụbọchị taa na ọ dara adara bere na njụjụ. Ihe pastọ onye kacha iji ọnụ ekwu abụghị nke a na-akọ akọ, igosi gị na ọ dị gịnị njikere na nnọọ. Imeela na ka na-anọnyere anyị, kwenyekwana ka ji ike gị nye oche, mana anyị abịala na agba nke ikpete maazụ ya, mana nke a bụ gịnị agba nke mbụ. Ego na Chineke, onye na-eme gịnị achị ụwa. O nwere otu ajụjụ anyị chọtụrụ ka ndị mmadụ chọpụta. Elee ụdị ugwu i chere a ga-akwanyere Chineke na nke nwere ike kwanyere ego? Ọ bụrụ ma ọ ga-aha ka ọnụ gị kwuo, ọ bụrụ ma onwe nke ga-akarị ibe ya gị kwuo ka ụmụ ụwa nụrụ. Ụdị ugwu ekwesịrị ịkwanyere Chineke bụ ugwu a na-enweghị onye ọzọ enwere ike ịkwanye nwuri elu, n'ihi na Chineke wụ ịgacha ụzọ ịgaghachie ya. Onye na-agbara Chineke ọsọ n'ụwa, onye ahụ nwụọ ọfụkwa Chineke. Mana onye na-agbara ego ọsọ, ya hapụ ya nwụọ, ọ ya afụ ego. So iji gosi gị na ugwu a na-akwanyere Chineke na ego dị iche iche, nke Chineke kwesịrị iwu ugwu ikpeazụ karịa ugwu niile. So isiokwu m abụrụ na Chineke bụ onye kere n'igwe ka elu ụwa. Onye nwawụkwa na onye kere anyị nwa, onye akwụna ịma ihe anyị ga-abụ. Ama m na o jiri ihe niile dị mma ji jee anyị mma n'ụwa, mana anyị ya aghọta na ofu ụbọchị anyị ahapụ ụwa. Anyị hapụ ụwa, etinyegodoro anyị ego na akpati ozu, ọwụ mkpu ya atị ya. Mgbe anyị hapụrụ ụwa, anyị na-eje ifu Chineke. Onwe onye anyị akwanyere ugwu, ọwụ onye anyị ya afụ mgbe ego na-aya ekwuzi okwu. So ọ bụrụzie na Chineke wee onye ekwesịrị ịkwanyere ugwu niile. Ugwu niile a na-akwanyere ego wụ ugwu na-enweghị isi. Dịka m siri kwuo ya, ọwụ akwụkwọ esere isi onye nwụrụ anwụ. Ka eke ya esi bidozie ịkwanyere akwụkwọ esere isi onye nwụrụ anwụ, iji gosi gị na akwụkwọ ahụ abaghị uru. Akwụkwọ mmiri ma na ya azọpụta nwa onwe ya, ọdọka adọka, onwe ụzọ ya esi nyere onwe ya aka. Ọ dafu na akpa mmadụ, onwe ụzọ ya esi nyere onwe ya aka. So ego na Chineke, ugwu ha enwedo ka ya esi wedịga ebe a ga-eji manyere ya chaa. Nke ahụ bụ nke bụ eziokwu. Site n'okwu ikwuru ugbu a, o meela ka anyị ghọta n'ezie. Ọsọkwa gị na-apa ugwu nke Chineke were nke ego na-abịa, were nke ego na-edesa. Otu ụbọchị anya ga-emepekwa gị mata na onye kwesịrị ịnọ n'elu bụ Chineke. Ego eme gịnị esowezie ya. Ama m gị bụ onye na-elegide Amadi anya na-akwanyere ya ugwu, hapụzie Chineke ikwesịrị ịkwanyere ugwu. Amadi ga-edunye gị ga-agbuo mmadụ, gị ga-agbuo mmadụ. Ị mara ihe ị na-eme? Ọ bụ ego ka ị na-akwanyere ugwu. Maka ụdị ihe dị ụtọ ahụ, ego emela gịnị? Ọ chịwala gị. Maka ọ bụrụ na ọ Chineke bụ onye na-achị gị, edunye gị ụdị ozi ahụ, ị ga-eme gịnị? Ị ga-eje ya gwa onwe gị nke bụ eziokwu. Ego na-eme gịnị? Ọ bụ ihe kwesịrị ịchụ ụwa. Ọ bụ ya? Ọ bụ ego nunu? Ọ bụ Chineke. Osodi akpatakụ nke bụ eziokwu n'ọnọdụ nke gị. Ịhụla dịka ihe si emegasị n'ụwa ma n'ụlọ ọrụ, ọ dị gị ka ọ Chineke bụ onye na-akwanyere ugwu ka ọ bụ ego? Kịta nke wee eziokwu na m na-ekwukwa eziokwu, ego ka a na-akwanyere ugwu. Dịka anyị si wee kwu n'ife mmemme tupu mgbe anyị bidoro, ma mgbe anyị na-aga n'ihu, na ọ bụrụ na mmadụ ejighị ego na-eneghe anya ka onye ji azụ akwa. Ọ bụrụ na ijighị ego, jikọta onwe gị ajụ na mitin ka anyị wegodo, ma ọ bụ mitin ụmụnna ma ọ mitin ụmụnne,
iwe wụrụ na gụ na ụmụnne gị gbakọnyere ma ọgụ na ụmụnna gị gbakọnyere ọwụ na egotebeghị ofufe na famili ha ma ọ na-emebeghị ofufe afụla anya kpọọ afa n'ọngụ mmerụ iwenye n'aka enu si ka ikwuo n'ife anyị asịgo bịa maazị Donald bịa nwoke bịa ana m afịa na-ebu ụmụ nwoke ka ọka nke maka anyị nwa ụmụ nwaanyị anyị emewe otu ahụ n'ọgwụ bịa nwoke Donald ka m ka ndị ji ndị afọ ụzọ kwuo okwu ndị kwọtọ na-ekwu okwu ma ndị ngwọrọ na-ekwukwu okwu ịma ụmụ a na-atụgharị gasịla onye ahụ ụmụ okwu maka na gịnị maka na o ji ego mana ọ na-ọbịa kịta kwuo ofu mgbamgba ọkwụọta eke n'eze na-eme n'ego na owuru ome ego ha tupu ọ bata n'sef si na ụmụnna ahụkwa ihe m chọrọ ikwu onye ọnwụ na-emechisi ọnụ okwue ma ọ ebe a na-arụda ọrụ ịfụ ha na onye isi ji ego na-abata efu ka onye ọra na-agba onye agbaja ebe onye ka ihe na-ekwuzi ekwu mana enwere ihe m chọrọ ikwu ebe a ọ na obodo anyị na Afrịka ka a na-akwanyere eji ego ugwu ihe adịghị n'obodo oyibo ị ga-ahụ onye na-achị obodo oyibo ọ dị ka ordinary man common citizen ọ ebe a ka anyị na-akwanyere ego ugwu ndị ma ihe a na-akwanyere onye ji ego ugwu onye ji ego kwanyere ego ugwu bụ akwanyere ihe ugwu nkwanye mana eziokwu ife anyị na-ekwu kịta gbataghị m n'uche mana ife ikwuru kịta wee eziokwu n'obodo oyibo maọbụ n'obodo ndị ọzọ ihe afụdụrụ onye nwere ezigbo ego nwere ike ọrụ na ọnya nwawo onye na-esote onye na-achị n'ofefe ị na-afịọ na-aga oyirikwa nnọọ akwa na-aga nnake enye anụ ndị na-eme ha ị mara ihe m na-ekwu ya na-eso n'azụ mana ebe ọ nwere ike ọnụ ọsụsọ ofu mkpụrụ onweghị ka m ghara ịda na-ekwusi okwu ike na o metụtara obere ego aka akpọkọrọ ndị nche kpojusia ijezi ga na asị nwere ike asịzi ego chere ịmụhọ na minista na-aga ma ịmụhọ na onye akwapụ nwere ike sef akwapụ n'ụzọ ịghọta ihe na-ekwu gụnụ maka na ijiho na ego nụnụ onye ji ego na-aga nnukwu mmadụ na-aga ọgaranya na-aga so onye efe ka onye ji ego gaa ihe anyị na-afụnụ so ugwu iji ego n'obodo anyị akwanyere ugwu ha nke bụ na ilegide anyị ihe na-eme n'obodo anyị ga-eche ma ọ bụ ego na-achị anọghị ego kwesịrị ịchịnụ ịhụlanụ na Igbo sịrị na nkụ dị na mba na-eghere mba nri sịkwanụ na nke onye metara ga-eme gịnị wee bụrụ ya ịnụla ka m jụrụ ya saa mgbe ọ na-ekwu na-asị ụmụ nwoke ịgatụla ọgbakọ ụmụ nwaanyị ụmụ nwaanyị ahakwa eme ego ọgbakọ ụmụ nwaanyị ga-amata n'eziokwu ma di ga-eji gị ego gị nwe abụ nwaanyị ị ga-adị ka mmadụ ịbata n'ọgbakọ ụmụ nwaanyị ha ga-ebugodo ụzọ chọrọ ikwu okwu ha eleghị anya inweta otu esi eji anya ọ bụrụ ndị iti ha emeghị asesị ka dị mfe ha ga-emeghe isi n'elu ruo n'ala bịa ọ bụrụ na ijighị okwu na-ekwu mechie ọnụ ka ndị nwe gịnị kwuo okwu ọwụ ndị mma ọgọdọ na-ekwu okwu gị makwa nkịrịka akwa gị ekwuwakwa ịjụzi onwe gị gịnị dị ka ị nọ na ndụ a eme gịnị eme hapụ na ọ bụ na nwa mgbe nta ọ gaghị adị ụta ihe m jiri kwuo okwu a bụ o nwere ike okwu ọlụ ụmụ nwoke gị chee maọbụ n'etiti ụmụ nwoke sọnsọ ọ dịkwa n'akụkụ gịnị ụmụ nwaanyị ọ dị n'akụkụ ya o wee bụrụ ya nke bụ eziokwu ka anyị mata n'eziokwu na gịnị mere na ihe na-achọ ụwa bụ Chineke ọ bụghị ego ịnụla kọrọ anyị n'ọnụ nke bụ eziokwu bụ ọma ihe ọma ya mee gịnị ya mee ya ebe ọ bụ na ọ ka agba nke mbụ ya mgbe ọ ga-erukwa agba nke abụọ ya chebiri anyị Pastọ Onyekachi kelee ụmụnna kelee ha gwa ha obere okwu ndụmọdụ ka anyị wee mechie ndị na-ege anyị ntị ana m ekelekwa unu anyị ekwuole nke Chineke tinyere anyị n'ọnụ mana ọwụ ihe ekwuru ekwu nke dị mkpa ọwụ ihe mere eme ihe aghọta na ego na-anọ anya abịa ego ya anọkwa anya ala iwere okwukwe gị tụkwasị n'ego were ịhụnanya gị tụkwasị n'ego wepụ uche ebe onye kere gị nọ ofu mbọsị ya erutenu na ya abịakwa chọọ enyemaka onye kere gị ya mere ihe niile ị na-eme n'ụwa ewepụla uche ebe Chineke nọ fee Chineke n'ime mmụọ na eziokwu
ọgwụ a ya erikwe n'orie onwe onye ọzọ ya eri orie so ana m ekele unu Daalụ ka ọ dịrị anyị na mma Daalụ sọ. usoro ya kpata ka ngwanụ Ọ na-anụgonu ka ọha anyị n'ọnụ tata dịka anyị si wee gwa unu nke akwụkwọ agba nke izizi izuụka na-abịa bịa chebiri na anyị agba nke abụọ anyị ga-ewetakwara onye ọzọ n'isi mbido telivishọn. Kingsley Imo ụwa Afrịka ọ dịghị onye ọzọ ka bụkwa m onwe m ekwenyere m n'eziokwu na anyị n'unu nọrụrụ nke ọma sorokwa anyị gaa na soshal midia anyị Facebook ị ga-ahụ isi mbido Twitter ị ga-ahụ isi mbido